I'm at this point. Maybe she used to talk and you go. But I'm more going to now, Otobu no do na mo ga gbo pe ba. Say we say to na afa. O du go no na mma. O bu no me na bi ike. O na ga na gbedo ko we je be bo bu na na eje. Chineke anyị na-abụ anya na ekwe ka ọ na ebe a. Ndị dị n'akwụkwọ osoro, in God we move, live, exist, and have our being. Ọkwata ịga anyị. Ya wee bụla, ibe niile ọ bụla mmadụ ji eme aga na n'ụwa bụ aja anyị nyere. Mmiri na-eso dị n'elu bụ na anyị. Bụ ibe ọ nọ wee n'elu e. Motion of Gadulu no number. More by need a banshee okwe. Upon a mine in a banshee, Oyabo Yibo, Oyibama. Oh, babe, and Hedgehog have a baby. There were food, Yamunu, no never be kind. I cannot eat a cook in the Munu. Come as on a baby. I bag I bag a science and technology. Come for you. I can I Magulu. Ebe a na-eweta igwe eji akpụ ụzụ tutu nwa onye ọcha abịa. Anyị amagolu ụbọ bụ ejita tutu nwa onye ọcha abịa. Anyị amagolu nke a na-abụ ibe a na-akpọkwa ya nwanne ụbọ bụ ka a na-akpọchi ma ka ahụ ibe a na-akpọ ya n'ibe anyị bụ une a na-akpọ une onye bụ violin so ibe niile bụ ibe Igbo ji wee mebego agana mmụọ enwe niile ukwu mma enwe niile mere Igbo ji wee du egwu Igbo ji wee du ebube asị na anyị na-ekwufuru ha okwu maka na nke ha ji ka ndị ụka na be ha ha ga-ejibe n'ụla meta anyị mma na okwu maka na ọ bụrụ na anyị nwee ebe dị ka o ji kwesị obodo ọzọ ga na-abịa egolo anyị n'oge eji eje China na-abịa anyị Igbo mmụọ onye adị emele uru ji etubele omume o ji abụ ụzọ ga na-etube n'obodo niile Igbo na-egbe nshi n'ụla ọ na-adụrụ anyị na mma ege unu ana m eji echi eta azụ ga mba mezuo omenala ya dụrụ unu na mma ekene m unu onye na-anụ onye a bụ ọzọ Chimere Eze Chianye Nweze ezigbo afọ m bụ Okwu dịlị nwa eze na Ogbo Ọka so na anyị niile nọ n'ime enwere ka o ji wee dụ anyị nọ n'ije elo mana enwe onye efu kene ejebe m maka na ochibega mbụ so mgbe na-eme ga-eje mara na agụchibodo onye tegodo onye nke ka na-egwu ume ọ bụ ege mkpuchi na ọtụtụ na-eje ede ibe mba ebe ha na-abịa ama ọ ga-agbazu akwa n'oge mba kedu ihe ị ga-agwa ndị ka na-amarọ na ndị arụ kwụsị na-eme exist ka ha wee ike gba mbọ na-aga n'otu ọrụ anyị nọ n'ọbụbụ orie mba na-akpụ ndị na-amarọ na-ewotu ndị omenala a na-akpọ arụ ekelere m unu so much enwere ibe m ga-agwagodo ụtụtụ ma aza ọjụjụ ahụ unu malụ alụsị a na-akpọ ukwu ebe a abụọwa alụsị ị ga-enwegodo nghọta dị na tutu ị maa dị ibe bụ alụsị ndị mbụ na ndị egede mụrụ mụ na nwụ chịrị na ha achọwo alụ na be ọdụnanya wee sị ka ha debebe mmụọ ọbụla dị iche iche ga-eme ga-alụ yara ịdị ile n'obodo ahụ ọ bụ ego o ji dụ e wee debete enye ọ bụ ọlụlụ niile a na-agọ iburu igwe iburu chi isi ga imerụ anyị anyị echigbo owu isi ga ime gị ibe maka na ịka onye a anyị echigbo owu ọ bụ emere alụ ji kwụsị mgbe ahụ ndị ụka wee fụtachi mba na nwe onye oje wee fụtachi na ya na-ekpofute alụ kwụsị na ibe ga-ekwu bụ alụsị
alụsị ekpochie nọ idol bụ ibe mmadụ pụrụ akụ anyị nwewe ibe ọbụla o mere enwere ike ọbụla dị ọ bụ emelu eji wee chichie ije kweje uwe ibe ọbụla bụ nke aka mere na enweghị ibe dị n'ime ewee kata unu mechaa anyị ọ blackmail mụ wee na-ajụ unu ibe ahụ anyị na-eme bụ ibe aka na-eme anyị ji ada ụda ọ bụ ike adịghị n'ime ike na-ewere bụle n'oyi ike mma ga ọ bụ ike mma ma ọ bụ ngịnye transfọma ga ogige niile ji wee nọrọ bụ anyị aka ugwu dịka na-eti eye ọkụ a na-enwu n'ime onye eko na-etu ọ na-enwu n'ime dịka aha anyị chaa ntụ iwetakwa ego ime na oge ịbịa mee ndụ anyị aka ugwu mmụọ niile ahụ edebere ga-abụ ha ga-echukwu ọ bụ maka na ha ga-emechite ha anya site n'ụlụ abamechite ha anya nkummedị eri obodo anyị ewere obodo anyị jepụara mma n'azụ maka na ọ na-abụrụ anya ya eduzi ego na ha anọwe ha na-echite n'oge ruo n'oge ọkpọtọrọkpọ ga-eme kịta anyị kwetere na ibe anyị nwere ibe anyị na-eweta na-ekwe na ụka ya kwa maka etonu nwa ahụ na-abịa anyị na niile ga-adoju ebe a ndị mbụ na ndị egede ndị ọzọchi ebe niile ga-adoju ebe a na-alụ ugana na be anyị ọ bụ omenala bụ ya ebi ibe nwa onye oke na-atụ efu aga m alụbeghị n'obu azụ out of 21 ọ ga-ebu mgbụbalụwe ị na-anụ ya nwa onye oke ewetelu rụkecha esi ndị ebe ga-eji kọntrol ụwa asịghị na ọ bụ egbe na bọmbụ akpata esi ji belu esi na-ekewu ibe achịwu ma ede ọ bụwe a na-akpenye nwụchi n'ọnụ ikwete na-ele maka na onye ji egbe ji ike ọdụ na anyị mụ na ọdụ na anyị nụ na mma mụ na Chukwu okike nụ na mma mụ onye jebota egbe dịbụba wụ n'aka ọcha ọgba anya na ofu ibe ị na-ebe okwu unu ka na nke ebono mụ onye oge abịara jide mmadụ ya na chedu na mma bụrụ chedu tụọ ya ebe niile chedu tega anyị n'afọ ọchịa ọkpa ya ma ukwu mmụọ ya na eba nọ ndụ oche ebe ọ bụbugwu na-eje anwụta mme ma onye aka ahụga oyibo nwere ihe ijigo ndị oke ji atụwa efu ọ bụ emere ha ji ha jụ ịgagwụnye na maka ịgagwụnye na isi aeroplan na-ego n'eluigwe kwụsị ha akwụsị n'oyi bụ gajet ibe bụ spiritual gadget too much one Oyo